Dọkpọ Ojogu sa. Biko nchọ ịmala afa biko. Benedict Eneni. Okay. Nna anụfụ na ada nwukwu anụ. Ị ga-elike kọwaa ife wa ji asị na ada nwukwu anụ? Yes. Ihe ada. And na you actually mana where define is ya the obviously ka tawada ka lo mo ni do bref mana okenye nọ na be wa na anụ fụrụ ọgwụ egbu anụ na be wasị na ada nwukwu anụ ọ dabazikwa ofufe fụ na nwa ada bụ onye ga-enweri ya bụkwu anụ ọ bụ na n'ime family ọnọchi anya dị ewere akwado ya mana ọ bụ na ọ bụ nke community onye bụ ada ogbe. Okay, daalụ Chineke dị ọkpa. Daalụ Chineke. Ife gaben dị mine tata. Ka kesefo ya bụ ife tata wee dị ada. Okay. Tradition is dynamic. Okay. Daalụ sa. Ị gwaga anyị onye bụ ọ ga-asọzikwa nke amalị dị ọkpa onye bụ biko. Mụ bụ Ezinna Ujogu Fidelis Nwokeke. Okay, Ojogu sa. Afọ bụ Ojogu, ana Ojogu ka erizikwa. Ojogu na-eri Ojogu mana Anyocha North. Seed of in Isilbudashi. Ezinna. Okay. Ezinna here. So we can Ezinna. They can Mbuluyeko. They can Omema. Daalụ sa. Eri Ojogu. Na-eri Ezinna. Mbuluyeko. Daalụ. Ya bụ ife ndị oyibo si na whatever man so yet, that way it will also real. Ọ bụ na nwe mụ nwe so na ụdị egwu ọnụ egwu kaka isi chukwu na onye wife nwa na college university na na-aga ife iche dị ya ka bụ ife zụọ nwanyị obufu ka zụọ nwanyị ka ọ bụ ezigbo community. Daalụ sa. Ojogu sa. Daalụ Chineke sa.